Viewers all over the world, for some of you that are seeing me for the first time, Eze-Ana Ugochi tubelu Oraifite maọbụ Ikpọamaka Jibo, abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission. Call me ọdịnala evangelist or kpọọ m onye nchụaja, a priest. Yes, isiokwu anyị ji bịa taa bụ all you need to know about spiritual part 4. For some of you that are seeing me for the first time, akọwagoro m unu na Chukwu Okike pụrụ ime ihe niile divided human beings into 9 spiritual parts, and anyị na-ewe one after the other. Today, ị ga-anọ maka spiritual part 4. I kọwala gị now some of the reasons why you are falling into pit or into challenges of life that beyond your capacity is because you did not pay diligent attention to some certain things, and especially spiritual numbers. No nwere ọtụtụ ndị mmadụ ị kwesịrị avoid na ndụ a. O nwere ụfọdụ mistakes ị kwesịrị ime if you are knowledgeable, and I keep telling you to strive for knowledge. Ngwakwa gị na if you are knowledgeable, ị bụrụ master. If you lack knowledge, you remain a slave. Ngwa gị na what you don't know remains a mystery to you and not to all. Know your spiritual part and know peace. Ka ị wee mara ihe ya eme na ndụ gị, ihe kpatara ihe na-eme na ndụ gị ji eme, ihe ị ga-eme ka ị wee nwee ike izelụ ndị ọchọngoloko, ndị soro mmụọ gbuo mmadụ na soro mmadụ juru n'akwa. Ka ị marụ na this life you are seeing, everything dị n'aka gị ichenji ihe ị chọrọ ka ọ na-eme na ndụ gị by applying the natural principles, because enwere supernatural laws etu ị ga-esi wee key in into that laws ka ị ghara enjoy yourself. Seek for knowledge. Before we gaba n'iru n'ihe gbasara nkụzi anyị ji bịa taa, echefuna na anyị nọ na month of June. Our group ritual for the month is still ongoing. You can join us anywhere you are all over the world. Maka na ike Chukwu zuru mba duru. Distance is not a barrier n'ọrụ mmụọ anyị na-alụ maọbụ n'afọ anyị na-agba na temple. Nke a bụ ofu. Nke bụ anyị kwesịrị ịma bụ na ọ bụrụ na ị chọrọ isonye na aja, ihe ị ga-eme forward ya 3 prayer request. A ga-edebe n'ọta na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi gị ganye na ọnwa agwụ. N'ụbọchị ikpeazụ, ụbọchị mmechi nke ọnwa, anyị na-close that prayers, chụọ aja dị iche iche na temple n'aha mmadụ dum. Echefukwana na ọsọ ndị sonye na ya bụ aja ga-enweta nchịkọta ihe onyonyo na WhatsApp numbers only. Echefukwana na ya nara esho ihu ọrụ na social media maọbụ n'eziokwu TV, maka na ọ dịrọ necessary, ọ bụrụ ihe anyị ji maka ịbịa. So ọ bụrụ na ị dị interested na iso na ndị a na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi gị ọnwa ọbụla, maọbụ na o nwere ajụjụ inwe na nkụzi ije ka ịnụta, maọbụ na ịchọ ka a gbara gị afa miri emi, chat ya m na WhatsApp 0805 7837672 maọbụ 08138243871. Ị na-anya na screen ka ị ga-afụkwazị nọmbas ndị a mkpọrọ. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ekwe m okwu ngosi n'isi ndị niile na-esoyela anyị n'oge awa nke eziokwu dị na-agbasada administration. Ka Chukwu Okike pụrụ ime ihe niile mezuoro unu ọchịchị obi unu niile, bido ugbu a ruo mgbe niile ebi ebi. Ya gazie na ka anyị gaba n'ihu na nkụzi anyị ji wee bịa. Dịka nsi wee gwa gị maka ndị esonyeboro anyị mgbe anyị malitere, anyị na-etreti ihe gbasara spiritual parts in creation. Ngwa na spiritual part in creation nọ into 9 lines. Yes, kwụsị m ma akọkwara unu ihe kpatara o ji wee dị 9, mana ọ dị 9 lines. So ị nidiri ka ị discover ya spiritual number. That ya spiritual part number ga-enyere gị aka ka ị mara ihe na-eme na ndụ a. Maka na I can tell you, no etu ị chọrọ ka ndụ gị dịrị gị ka ọ ga-adịrị gị. Ọ bụrụ na ị pay attention to details of life, ụwa tọrọ okwute. O nwere some mistakes anyị na-eme na life, they are avoidable. Yes, ma ọ bụrụ na ị pay attention to ihe a chọrọ ịkọwa taa. Taa achọrọ m ịkọwalụ ndị wụ spiritual part number 4. Ọ bụkwa na ị mara ihe gbasara spiritual part number gị, and na ị chọrọ ịmụ ya nụ, chat ya m na WhatsApp, sonyere na my page, chat ya m, sonyere my group ebe na-akụzi ihe. Spiritual part number gị, to get it, ihe anyị nidere bụ the date ụbọchị amụrụ gị, n'ọnwa amụrụ gị, and the year amụrụ gị. Yes, ka e wee nwee ike wee mee the calculation dị ya. Nke a bụ ofu. Then nke ọzọ bụ ihe ọzọ ị kwesịrị ịma bụ, ọ bụrụ na ebu spiritual part number 4, ọnụ maka m chọrọ ịtalk to today. Ndị spiritual part number 4 bụ ndị a na-agwa gị bụ ndị dị ha dị very disciplined, very diligent,
ndị a na-agwa gị ndị spiritual part 4 bụ ndị bụ real managers. Agwara m ụnụ ihe gbasara numerology na-eme exist from creation. Igbo spirituality na-akọwa ejiro numbers egwu mana ọ makara ịmarọ. Yes, ndị dị knowledgeable, ọ bụrụ na ha na-achọ ịkpọ gị to employ you in one thing or the other, ife agaghị ajụ gị bụ kere ụbọchị amụrụ gị, ọsụgide the date of birth gị, ịsọmite na the form ị na-efi. Ọ bụrụ na ide the right ya age, ya read details, day, month and year, ọ ga-enyere the spiritualist aka ịma na this particular position ị na-achọ the best suited for the job. Ndị a na-agụ spiritual part 4 bụ ndị dị disciplinarians. Ịmarụ ndị ọya ha, they don't like bending process. Ha na-adị rigid n'ihe gbasara ichenji ka agbago ya agbago. No, cut them out. Ha bụ, if you need, you are looking for real managers. Ndị ga-manage gị, that is project management. Ndị ga-manage organization. They can manage the business. They are good at that. Yes. If ndị nne na nna na-abụ onye asị na nna ya bụ real disciplinarian, or how they like even the process, and ihe ọbụla ha set up their mind na ha chọrọ achieve, they focus on that. Very hard working. Yes. Ndị a na-agwa gị ihe na-afụ now, ọ maka na ha dị connected to earth plane. Ọ bụrụ na ebu spiritual part 4, ikwe na iji na ndị a na wee na-egwu egwu maka na ịbụ nwa aja. And akwakwara gị na previous lectures na mmadụ nwere ike ịdị connected to different elemental beings directly or indirectly. Yes, onye ka ji gwa gị na ọ dị possible mmadụ ịdị connected to 4 cardinal points, that is the air, the sun, fire element, the waters, the land, and the mmiri. All the very possible. Then, ọ bụrụ na ewu spiritual part 4, malụ na nwere connection with Ana. Yes. Ọ bụrụ Ana na onwe ka o si wee gbajuo olu gị, were ọjị jebe na Ana. Ọ bụrụ Ana na appeasement ka ị chọrọ ime, were akwa jebe na Ana. Ilu Ana, dụọ Ana. Eke circle, you can make circle. Wee kpọkuo Ana be nna gị, ọgwụgwọ dị nọ na mba, kpọkuo Ana wee sị ya na eke o si dịrị gị n'ọnwa aja Ana ka ịbụ. Ọ bụrụ na ị kpọkuo earth element, the gnomes, they will hear your voice because you nwere direct link with aja Ana. Ntị ọ dịkwa, agwakwara gị na mmadụ nkwara ike ịdị connected to aja Ana, dịkwa connected to earth, as in to air or water, as case may be. Maka na ọ bụ example, ọ bụrụ na agbụrụ gị ụbọchị eke, then ewu spiritual part number 4, ịmarugo na ewu nwa anyanwụ bụrụ nwa aja Ana. Ntị ọ dị na amara ihe na-achịkọwala gị bụ, ọ bụrụ na ipe attention to ihe a na-akụwara nkịta, ọ ga-eme gị mara ụdị ndị gị na ọ ga-adabara gị na ya dịka esi malụ. Ndị a bụ ndị na-adị disciplined to the core. They don't like bending rules. They are builders. Yes, they are builders. In their career, ọ bụrụ na ewu spiritual part 4, ihe ga-efevọ gị business ọ ga-abụ ije na business anything ọbụla that has to do with media, ọ ga-efevọ gị nke ukwuu. Ma ọ bụ jee na any business that has to do with engineering, ọ ga-efevọ gị more. Then, ma ọ bụ jee ihe gbasara politics, ọ ga-efevọ gị. Ọ pụtara na ị nwere ike ime ihe ndị ọzọ, mana ebe ya strength ọ ga-abụ ịbanye na ya, ịka wee dee ude na ya bụ ihe ndị a mkpọrọ. Jee to ihe gbasara organization, ebe ị ga-enye aka na organize ihe ma ọ bụ management. Yes, ije ihe dịka ịbụ PM. Yes, ị na-manage ihe ọbụla wụ production manager ma ọ bụ ihe ọbụla ị ga-anọ na managerial position, ọ ga-efevọ gị, ị ga-eme ọfụma na ya. Nke ọzọ, ọ bụrụ na ihe gbasara partner, ndị gị na ha ga-emekọba ihe, whether ma business partners ma ọ bụ marriage partners, anything partner gị na ndị mmadụ ga-eme, ọ nwere ndị ọ ga-adabara gị na ha karịcha.
ọ bụrụ na ije na-adanye n'aka ndị spiritual partner mba gị na ha machịrọ, a ga na-enwe friction, a ga na-enwe ọmarịcha smooth mgbe enwecha harmony, maka na the way you understand life, their inner approach to life, be quite different from the way other people see it. Yes, the way you are seeing things, abụrụ ka ha si asị afia. So gị na ha bụrụgoro friend, ị ga na-afụ na aga na-enwe some frictions, aga na-enwe disagreement and enwe harmony. So mana the best part, the best numbers for you, ga for devil spiritual part number 2, spiritual part number 6, spiritual part number 7, and spiritual part number 8. These people can make understand and get a hard flow very easily. Then I be a color the lucky colors or color the more suitable for you best. Always go for gray color. Yes, go for gray color, go for green, go for blue, and sometimes you can go for red. Now, what am I saying? Ihe na achịkọwala gị bụ na ọ bụrụ na ị mata this your spiritual strength, ị malụ na ị nọ na the right business for you. Yes, ị malụ na ị nọ na the right position, ebe ọ ga-abụ ị nọlụ ị na-enwecha the right intuition, the right support. Ya bụ ọ bụrụ na ị nọ na ihe ebe a bụrụ ebe ị kwesịrị ka ị nọrọ, ị ga-ama na ihe ị ga na-afụ ama abụcha etu o si wee dị, ịma na ọgụ nwaworo aka mee onwe gị. Ndị Igbo na-atụ si na azụ bụrụ onwe ya tinye n'ọnụ aga iyi, onye ka ọ ga-ajụ ihe mere ndị ya. Some of the problems we are facing here on earth is man-made. Chukwu okike pụrụ ime ihe niile ekega anyị bụ mmadụ, nye anyị akọ, nye anyị uche, ka anyị wee nwee ike understand how things work. And once you understand how things work, apply your sense, your energy, your strength into that part. Ị kwesịrị ịnọ na ndụ a ijiri aka gị moduoro onwe gị how tomorrow will be. Ya ịmalụgo na ịbụ somebody na-adị very detailed. Ịbụrụgo mmadụ na-like very diligent. Ị na-abụ mmadụ na-like details. Ị na-like let that process. Ị dị like ị na-anọ na gburugburu. Ị dị anọ na ihe cut corners. So ọ bụrụ na ị nọ ị mara na ọ bụrụ na ịbụ spiritual part 4, na ime ejebe n'ebe ọbụla business ọbụla ga-eme ka ị na-cut corners because onye ekwe mme. Ị dị-afụ ndị na-abụ ọ bụrụ na ha nwa the highly disciplined in nature. Ọ bụrụ na onwe ihe a je banye na business ebe a na-abụ ezute eke, ọrụ na ebe ọ nọ sọmbiko na ma chọrọ iso unu wee ke ihe a na-eme ama ọma efulo because no nwere ike ndị nyere surrounded abụrụ ndị wu ekperima. Ọma na go down with him or her because ọ throw inborn. Ọ bụ somebody na-adị very yes ya bụ yes ya, no ya bụ no ya. And ọ bụ onye na-like iri very discipline. Ọ bụ na ụdị mmadụ dị etu abụrụ nna gị, you will spend tire. Ọ bụ na ọ nọ na management process authority position, ihe ọbụla ọ chọrọ ka ihe ọbụla dị to the details. Ị ga-enye ihe niile ọ dị uwe anya. Ha bụ good managers. So sometimes ọ bụrụ na anyị jiri aka anyị je fisi onwe anyị n'ebe anyị ekwesịrị ịnọ, ifu na ị ga na-enwe problems, and ị na-enwe problems anwa ị chọba onye ị ga-eblame na onye a dị responsible. Nwere ike si n'obibe nna gị ma ọ nọ ya ọgụ ma ọ bụ n'onye no. So ọ bụrụ na etu ị ma na enwe onye na-like ịdị very diligent n'ihe gbasalụ and iwe disciplinarian na-adị ihe niile perfectly etu aka isi ya. Now ị marugo na ị nidiro onye dị na-adị careless as a partner, whether or marriage partner or business partner. You need road in that because you ga na-enwe crash because etu o si eme abụrụ etu isi eme na ndụ. So ị ga-achọba ndị na-reason n'etu isi reason o nwere wike wee dabara. So I can tell you without missing words na some of the challenges ị na-enwe na ndụ abụ na ị na-eme go with the right people. But I can tell you based on spirituality, they were the right to choose the type of people each other can get and they avoid those people in a harm around. About the case can manage because relationship will be a hard end.
So then that, and then when you that, they go to early signs. Once if na the etuonya si ebindo na spiritual part number ya bro ndị ọ ga-adaba again ya, you don't need to manage it because unu ka na-crash really. Yes. So gịnị ka m na-ekwu maka ya? Ọ bụrụ na ewe spiritual part 4, marụ na ihe ndị a na-eme na ndụ gị, marụ na ọnụma 10 ije ka ị na-afụ, and jiri aka gị systematically na-choose the type of people nọ na spiritual part number ọ ga-adabara gị na ya. Maka na I can tell you na some of the problems anyị nwere bụ anyị ji aka anyị create, mana ụfọdụ atọrọ m ụfọdụ bụ na ha adịrọ knowledgeable enough ịma na ebe ihe si eme. Mana ndị be anyị na-awụ mgbe ụfọdụ onye atizi onwe na mistakes, ọ chọba amoosu si nọ ndị amoosu na-eme, onwe ike si nọ ndị mmiri na-eme, ma ọ bụ nọ ndị otu nke a na-eme, ma ọ bụ nọ ihe si na village be nne ya. Mana nke a bụ ignorant iji aka gị banye n'onwe ya maka na ị marọ how things work. So eji m n'aka na ịghọtara ihe dị etu a anyị kọwara gbasara the spiritual part 4. Anyị ga-esikwa etu echi na anyị akọwa maka the spiritual part 5. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, ekwuo m okwu ngozi n'isi ndị niile sonyere anyị n'oge awa. O nwee ihe ọzọ ị chọrọ ịghọta n'ihe gbasara spiritual part 4, ma anyị na-eme that lecture ka ọ ghara ito ogologo, chat am privately, I'm enye gị more explanations. Yes, for better knowledge. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike na-esi n'aka ya, ekwuo m okwu ngozi n'isi ndị niile sonyere anyị, ma nwoke ma nwaanyị. Si na ọmaka ga-emere ụnụ, si na aka aja aja ụnụ ga-ewetara ụnụ ọdụ mmanụ mmanụ, na ụnụ ga-ejere obodo, na ụnụ ga-anara obodo, na ndị mmadụ ga-esi mba dị iche iche na-achụ ụnụ na-abịa. Ihe ọ bụla ụnụ na-alụ ụnụ ji alụta ego na ọ ga-agaziri ụnụ, na ọmaka ga-emere ụnụ, na onye chụbara ụnụ ga-ada, na onye chechara ihe ọjọọ ya eme ụnụ ga-eme onwe, na ụnụ ga-adị ka echi maka na echi adịghị agwụ agwụ. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya abịa. Echefukwara nọmba ihe eji wee nweta bụ 08057837672 maọbụ 08138243871. Ị na-anya na WhatsApp nọmba na screen gị ga-afụ nọmba ndị a. Udo dịrị onye ọbụla.